okenye gịnị bụ okpukperechi na ofufe otu o si metụta ndị Igbo? Okpukperechi na ofufe otu o si wee metụta ndị Igbo, gaba n'iru. Ọ dị mma. Okpukperechi bụ otu ndị si efe Chineke ha. Okpukperechi ọ bụ n'oyibo nke ndị abanye n'oyibo chaa mana ọ nghọta Igbo niile otu ha si wee fụ chi ha, otu ha si ekpeli ya, otu ha si efie ka okpukperechi. Mana ofufe bụ otu ha si eme mgbe ụbọchị afa bịa. Enwere religion, nwee prayer, worship bụ nke anyị na-eme tata na anyị bịa ụka tata, anyị bịa nke tata, otu o si wee efe nketa, otu o si wee efe nke echi wee eke mgbọsị oyi, nke ahụ bụ ofufe. Na okpukperechi bụ otu ndị si efe nke fa, otu ndị ugwu si efe, otu ndị ọwụwa anyanwụ si efe nke ha, otu ndị ọdịda anyanwụ si efe nke ha. Ọnya bụ okpukperechi ha. Mana ofufe bụ mgbe a batazi nke tata n'ime okpukperechi anyị afọ. Ọ bụrụ ihe anyị mee n'okwu arụsị mbọsị anyị bịa mbọsị eke ka anyị mee mbọsị afọ, ọ na mbọsị anyị bịa mbọsị eke na anyị gwara ọjị olu mbọsị ọzọ abịa ikpe ndị ji ụgwọ. Kpeziri enwe ụdị ekpere a na-ekpere ha, nwe ụdị ekpere ndị nke ọzọ, nke ahụ ofufe. Mana okpukperechi bụ izugbe ka ha si efe chi ha n'obodo afọ maọbụ na mba ahụ, na-abụ ofu ka ibie. Ofufe nọ n'ime okpukperechi. Ofufe nọ n'ime okpukperechi. Okpukperechi bụ izugbe ha ncha niile. Ofufe bụ ozi orunyere mbọchị a bịala, ụdị ekpere mbọchị afọ n'ihe anyị mee mbọchị afọ, ka bụ ofufe. Okpukperechi bụ izugbe nkwenye ha niile, nchịkọta ya. Onye na-edere afọ ya ebe a, ị na-ayọkwa gị tupu izite ụmụ ife anyị dee afa gị ka amala ebe isi abịa mmalụ ka esi eme ihe n'akụkụ be unu, ka anyị wee mmalụ ma ọ dabakwa n'akụkụ be anyị ọrịa ọkụ. Eziokwu, ọ dịka mkpa, ọ dịbara nne. Ka ndị dị iche iche kwa ka omume na iche iche, ma okwu ha ma inu ha ma ihe niile. Ọ bụrụgodị ịnụ nwaanyị ha ga-adị iche na anụ nwaanyị nke ndị ọzọ. Ha achọghị ịnụ nwaanyị a ka dị ekwukwa ọfụfa. Ịnụ nwaanyị na ogidi ga-adị iche na ịnụ nwaanyị na Ideani. Ije nụọ na Ide atọ ọ dịkwa iche. Ije nụọ anụ mana ha chọrọ ndị Igbo ịnụ nwaanyị ma Nsụka, mana ilizi efu na onwe ntụ ndị si anụ nke ha, ma ha nche na-ekwe ịnụ nwaanyị na anyị Igbo. Igwetakwa na onyekwa ya okwu ihe na mgbe ya agbakọ ya na ịnụ nwaanyị nke ndị ugwu ma nke ndị ọdịda anyanwụ, mana ndị ọrụ na be ha nwekwa ife ndị be ha. Onye ọdịbendị dị iche na omenanị, ọdịbendị n'ime omenanị. Eziokwu. Daalụ rinne. Ọ dị mma. Ife anyị na-akọwa bụ mkpa ọ dị ya bụ iche izite ụmụ ife a, ide afa gị dee ebe isi ka wemala ebe isi abịa. Daalụnụ. Onye nke na-achọrọ ịkpa afọ ya okenye, ọ sị okenye gịnị ka ọ pụtara bụ na awọ adịghị agba ọsọ ehihie na nkịtị. Ife ha abụghị inu ka ọ bụ akpaala okwu eji ekwu okwu, mana okwu ochie dị ọkpụ kagoro nka ka arụ nakwara apụ maka ndị Igbo nyafụ na eziokwu ka ọ bụ. So n'ilu na-apụta karịcha n'ụbọchị ọbụla tupuchi ejie anụ ya na ogidi, nụ ya na ụmụnachi, nụ ya na ụfọdụ n'ọnụ ụmụaka, n'ọnụ ndị na-eto eto, n'ọnụ ndị agadi. So okwu kacha wee ba ndị mmadụ ọnụ na awọ a na-agba ọsọ efe na nkịtị. Ma awọ bụ anụ abalị ka ọ bụ. Abalị ịpụta n'abalị fekwa na amagharị na-achọ ife ha atụtọrịlie olu n'ifie oje n'okpuru ukwu isi n'okpuru ụbọ lo makpuru. Onwezie ka ihe si wee dere ebe ahụ, ọ dị ka agwọ na-eri awọ hinne. Ọ bịazie nkwa awọ ya bụ agwọ bịa inu ya, ọ bụ ya nkịtị onowe ya nogide n'owe ya n'ime ọnụ fụwa agwọ ahụ agba.
anụ ya agbụ ya agbawa ọ bụrụ awọ ine ka agwụ n'elu ofe aka dị ntoto awọ mmezi na-akpị ihe ọ na-eme wee na-akwa akwa ọnụ agwọ agbawa dọka agwa ha nwụọ ọnwụ mberede ọnya mere ndị Igbo ji wetu anyị sị na ọkụkọ na-eri ngwere bụ atịtị ka ọ na-eri na ọ na-eri akacha okpu atịtị bụ nwa ngwere ndị na-adị gịrịgịrị ka azịza ọkụkọ bụ ebunyere pịa na pịakwa ya n'o ya mgbe ọ ga-eji n'o akacha okpu nke isi na-acha mmanụ ọ ga-ama na ọkụ ahụ n'onwe ịkọtukpu akwụrụ ọtọ bunye isi n'ofe isi pakapaka ọkụ agba n'ọzọ awọ na-abụ isi awọ nọzie n'ebe ahụ ọ na-agwụ wee bịa ọmapụ pụba na-apụta ma ọrụ ụmụaka fụrụ awọ ka ọ nọ n'okpuru ebe ahụ ọ nọ tụọ ya okwute ọmapụ pụtaba nke ọ pụtazia n'ezi ezi ụgbọ anyị adịa ya elu ma ọ bụ na-agazi maka ihe kwa awọ ya anakọta na-echefu awọ ka ọ na-aga n'ụzọ na nkịtị na-abụọ ife anya mana onwe chụrụ ya n'ebe ọ nọ awọ ada apụta n'iche ọ ya nọ n'ukwu isi ebe ahụ ya ajụ oyi nọdụ n'okpuru okwu ụbọ ma ọ n'okpuru ebe abalị ka o ji apụta ka ihe ọ ya eri ife na awọ na-eyife mana onwe chụrụ ya n'ebe ọ nọ ọ bụrụ na akwụkwọ bịa anya ọ bụrụ na ụmụaka ji etụọ ya okwute ma ọ bụ n'ụdị mkpọtụ ọnụ nke a na-azọgharị okwu ya ma na ndị agazi owe ọ pụtara ebe ahụ awọ ada agba ọsọ efe na nkịtị ọ pụta ha na-efe ka na awọ na-agụ tupu ọ mapụ pam pụọ ọchelụ chee wekute ume wee manikwa ọzọ mapụkwa n'ebe nke ọzọ mana ifu nke ahụ ọsọ na-achụ ọ mapụkwa ọzọ karịa ihe ọ na-agụta oge wee na-amapụ ndị ọzọ maka eje ma na awọ na-agba ọsọ nweghị ọsọ na-agba ka ọ na-agba ka ọkụkọ ọ na-agba ọ ya na-ama ọmụmụ ya mana ọ bụrụ na eku ume mgbeli staa tupu ọ maa nke mbụ ọ bụrụ na ọsọ ha achụ ya mgbe ọsọ na-achụ ya okuzie ume were ịtọ ma anyị nọ wee maa ọkụkọ ada agba ọsọ efe na nkịtị bụ n'ife a na-eme na nkịtị onwe ife ha wee ịfụ ịma na ihe a tọrọ nkịtị ọ bụ na ọkụkọ na-eme kwọọ n'azụ bụ unu n'ebe elekere iri n'ụtụtụ elekere iri n'ofu mmanụ onwe ihe ọkụ afọ ilu na ọ na-agbanata agwọ na ọkụkọ na agwọ ada akpakọ ọkụkọ fụ agwọ ụlọ okenye n'ọrụ na owere magara akụ ebe ahụ ma na ọkụkọ ya agbanata agwọ ka ọ fụ ọtụtụ mgbe ọbụla agwọ ewu bịa fụọ ọkụ je ka o nụrụ ọkụ agba ọfọ jekwụrụ fego n'ọnaja tụrọzịa na-ama ọkwa na ọnwe ihe mfụ ebe a na onye ilo anyị ọ ga-akwụkwọ onye ilo nke unu okenye n'ozie ya ọ jere n'ilu ọwụla agwọ onye ha na ụdị ha mana ife abụghọ na nkịtị na-abụ ọgụ ụfọdụ kwa ụmụ ajọ nnụnụ a na-ebere n'abalị onwekwa esu ebe okenye amụọ ọsọ si ọ dịkwa ka ahụ ọnwụ nwoke ya ọdịgo njọ nyasị ke ihe ọhụ si ịnụ ọnụrụ n'ebe ịmụ na ọkụ na awọ ada abụ ọsọ efe na nkịtị ịnụ ọdụ nnụnụ n'ebe na-azụ ebe nkịta maka na ngwasị ụdị nnụnụ ga-awụ ebe n'abalị ogosi nke mbụ ọgba efe ọfịọ nke bụ ahụ ikwikwii ikwikwii ha bịa ikwikwii ịnụ ha n'ihe a n'ihe ọzọ nnukwu ya ọzọ ọ na-egosikarịwa ọnwụ mmadụ n'oge gboo afọ ịma ihe a gasasịgo kịta ọ bụ n'oge gboo ome ha na mbụ mmiri bụ ndị okenye ha ya amaghị ahụ na anwụ n'ogbe ka nyegejefe onye anyị ikpeazụ ụtụtụ ụgba ụzọ ebe nwoke ahụ lụ kene ya kene ọnụgo ajọ nnụnụ n'abalị ya na ọba efe ọfịọ nkịta ọgwa ụdị ọkụkọ ga-awa ọkwa n'abalị ebe elekere 11 amanọ nje ụbọchị ọkụ ada akwa otu ọbụla osu ya elekere 10 abalị ọkụ akwa nke mụ na gbudowe ọkwa ahụ gbuo ya nke ebe ahụ n'ọnwa ihe ọ na-egosi n'ụbọchị adọrọ mma ọkụkọ na-akwawa na-aga oge wee na-akwa elekere mbụ nke ime abalị ọkụ akwa anakpụrụ ọkụkọ mbụ ọkwakwa ọzọ n'elekere 3 elekere 3 na ọkara ọkwatọrọ ya nke ahụ mma na ọkụ na-akwa n'oge mana ọkwa ma ọkụ nakọta elekere 11 na-erita nri abalị ọkụ akwa kọkọrọ ọkọ
nna bi nọ na-enwenye anya ọkwa nkịtị nna gịnị na-ene m anya na ha ịhụta ihe na na-egosi na awa na-agba ọsọ ifie na nkịtị ọ nkwa ike onwe ga efu n'obodo unu ka ọ na-aga na mmefu anụ afọ ụkọchukwu ka ọ na-aba be ndị a na dụkwa ka arụ ọnwụnwụ ka adịgo njọ eziokwu olugo nke ikpe ụkọchukwu nkwa ihe ome na ọbịa na awa na-agba ọsọ ife na nkịtị ife adịghị eme na nkịtị ihe arụ ome ifu na onwe ife na-esi onwe ife ọgwụ ụdị akara gaghị efu n'eluigwe n'oge gboo afọ ifu na ife abụghị na nkịtị onye ubiri n'elu ka akara nke ọka ịbụ aka ịtọ egwurugwu ka a na-akpụ ya egwurugwu were mbụ ndị gboo na-amacha ọna ọkara malụ akara ndị dị n'ime nke afọ malife ololo malife onwe ike ihe nke isi na awada agba ose efe na nkịtị ihe ụfọdụ mee ọ na-enwe n'isi na ya mmadụ okenye a na-ekele gị ka jere ozi ọbịa Chidi si Ọnịcha. Chidi si okenye kedu ihe dị iche na omenala na ife alụsị kedu ife dị iche na omenala na ife alụsị? Ọ dị mma. Ife alụsị dị n'ime omenala. Omenala bụ nchịkọta ka ndị si biri na be ha, otu a si eri nri, otu a si anụ anị, otu a si ekpe ikpe, otu a si alụ ọrụ, otu a si ụdị nri ha na-erigasị, otu a si eyi efe, otu a si agụ egwu, otu a si agba egwu, otu a si eche echiche. Onye niile ga-ekpokọta ọnụ na otu ha si efe ofufe. Ifugo ebe a ka alụsị na webata ya. Alụsị nọ n'ime omenala. Alụsị bụ ofu n'ime ngalaba dị n'ime omenala. Onye mere na-enwe abatazi mgbe anyị kwuzi okwu omenala ndị dị mma, omenala ndị adịrọ mma, na-ejide iche. Eziokwu. Mana alụsị, ife alụsị nọ n'ime omenala. Na ife alụsị bụ ofufe ka ndị si ekpe, ka ndị si efe chi nke ha. Ọ nọ n'ime omenala. Omenala bụ nchịkọta izugbe ihe ndị ji biri na be ha, ụdị nri ha na-eri, otu ha si esibe nri, otu ha si ekpe ikpe, otu ha si agba egwu, otu ha si eche echiche, otu ha si alụ ọrụ ugbo nke ha, ụdị akwa ha na-eyibe, ịchịkọta nche ịnọ n'ọbụla omenala ha. N'ime omenala ahụ ka enwere ofufe. Ụdị ofufe ha na-efeziri ike, ọ bụrụ na ha na-efe okwute, ma ha na-efe mmiri, ma ha na-efe alụsị, ma ha na-efe ihe ọzọ, ofufe so n'ime omenala. Ya ma m banye n'ime mma ife arụsị ọ dị mma ma ọ dịrọ mma nke a nọrọ nwunye iche, mana n'ime omenala ka e nwere ife arụsị. Karịkwa ma na ndị mmadụ bịazi ha si na ife arụsị n'ọnya bụ omenala. Eziokwu. Abịazi ihe niile dị n'omenala abụzadị ife alụsị. Okpumme awụla ife alụsị, ichi ọzọ awụla ife alụsị, igbo egwu awụla ife alụsị, izite egwu awụla ife alụsị. Ihe ma ọ bụghị ya. Alụsị bụ ofu n'ime ngalaba dị obele ife alụsị, nnukwu ngalaba dị n'ime omenala. O nwere ọtụtụ omenala, ihe n'ime omenala mara mma, ma ịma mbem, ịgụ egwu, ikpe ikpe kwụ ọtọ, otu esi eke anị n'oge gboo, otu esi atụ elu, otu esi eme ka obodo dị mma. Ihe ndị a so n'ime ọma, otu esi anụ nwaanyị, otu esi akwa ozu, otu ihe anyị na obodo omenala ihe ọ bụcha. Ihe ha sị na omenala niile bụ ife alụsị, onye nghọtasị na-adị n'ime ya. Mana n'ime omenala nke nwere ife alụsị, mana ife alụsị omenala niile abụrụ ife alụsị. Agabaja be Stella Chidimma Gabe o si ike nga agụ ata wee zite ajụjụ nke ọsị okenye, biko gịnị bụ ife nza? Ife nza. Gịnị bụ ife nza? Ọ dị mma. Ife nza ọ bụ n'oyibo, anyị tinye n'oyibo ka ndị mmadụ wee chịkọta nwụọ ihe ọpụta. N'oyibo ya bụ lot, LOT.
ife nza na-abụ ife na-agbagwoju anya ndị gboo ji ewebinata ihe mgbagwoju anya ife nza n'ịta ka anyị jee n'ịta ụfọdụ nnukwu ka anyị jee n'enyo ka anyị jee n'ịta ma onye ha dị otu a ka anyị jee n'ịta ịta wee mụ ya ịta na ife nza itebe ife nza bụ ị ga-eweta mgbe a nọ n'akwụkwọ nsọ oge a na-achọ iwebata ofu onye ga-anọchi anya Judas asị na megide ewefe nza ofu a na-agara ije ife nza bụ na ọnkwa ebe ọzọ emekwara ya mgbe a na-achọ onye were ihe asịsị ewe na mgbe ejere agha ai mgbe ejere na-achọ onye were ihe asịsị ewe na ewefe nza ife nza bụ oge gboo ahụ ife na-agbagwoju anya onwe ori ezu wee na-achọzi ndị zuo ori wee nwere mmadụ ịnọ ha jara agọ maọbụ a na-etu mmadụ ori onye asị na nnụfu onye a ka ọ bịa n'ọnya bụ ihe na otu nsu efu osi aka na otu osu yiles na otu osu onye ọlịrị onye a n'onwe Okoye bịa be m ihe ahụ na m fụkọtazi akwa na Okoye si na ọ bụghị ya emekọta si jefe nza ndị na-efe nza ha bụ ndị dibịa maka ndị dibịa na-anụcha iche iche n'oge gboo ahụ o nwere ndị dibịa na-agba ndụ nwee ndị na-efe nza nwee ndị na-eme ịta ịta ahụ bụ ebe ejicha ogu mbite ya kee ya ikepụta ọmaghị ndị ọzọ nke na-epife iri piofeta okodo onye asị na ịta amụ ya nke nza bụkwa na-abịa oge ahụ ịda obere a na-ahụ anyụ arụ n'etiti onwe anyị asị ka chọta onye nyụ arụ ewere azịza na jie tii na-agbaghị unu ga na-eme na mgbe ha tii ya na-agba onye ọbụla na-anọdụ iwe na-agafe n'isi onye ọbụla nke onye ọbụla dana ga-esi na ọnya onye nyụrụ arụ ha ofu ụdị nzabe ihe anwa ịgbajiri azịza eti na-agba dụọ ya ọtabado iburu na-agafe onye ọbụla n'ebe a onye ọbụla ọ dara gị asị na ọnya nyụrụ arụ ha ọ gụbụrụ ọ bụrụ ya ọbụna ihe ji kwe kịta ụfọdụ ọ ga-ahụ nke abụ ya ọbụna ọ iji wee nweta ihe bụ nza ihe ndị gboo ji achọpụta ife mgbagwoju anya ụfọdụ maọbụ ha jee na ịta ha jee na nza ife onye ọmaala n'ikpeazụ azụ ka a chọpụtara na nke jee na nza elu onye aghụghọ ọwụrụ ihe akpara akpa nọ ga-abụnata onye a achọrọ ka ebodo ya gọwazịa ebodo ya elu agwa onye nza nyakpa anyị chọka ọma onye dị otu a anyị chọka ọma ya ọ dụba mgbe ọmazi anyị wee lee ya n'oru were ego ekolo ụtaba n'ọbụja bụ na ọ bụrụ gị ka niile ka nza ahụ ji enye ha achọ mana ụzọ ndị gboo si eme nke ha ọ dabara ha n'ụdị oge ha bi ekecha ime mmadụ ọjọọ gbaa akwụrụ na ikpe na-efe nza na anyị chọpụtara nke onye zuo ori asị gịnị jekpọrọ unu ndị uwe ojii gịnị unu gbude m n'aka ọsọ dibịa kwuo ha ya na dibịa kwuo onye dibịa ọjụọ jegbo na akwụkwọ n'ụlọ oyibo gana nke onye ọzọ onye nke a si ọkwa onye obodo yi n'ezi Owele Chidera Arụbalaeze si okenye gịnị bụ diọkpala n'ala Igbo kedu uru ọ bara gịnị bụ diọkpala n'ala Igbo kedu uru ọ bara ọ dị mma ajọ dịkwa mma ọrụ ụfọdụ anyị che na anyị macha ihe ụfọdụ maka ibe na anyị na-anụ ya ọ ga-encha mana ajụjụ anyị bịafụ na onye maka achọ asị ahụ nke onye ọ na-asị na-ama ihe bụ diọkpala mana abamizie n'ime diọkpala bụ ọkwa otu esi enwe ọkwa dike
enwere ọkwa diọkpara diọkpara bụ nwoke ebu ụzọ mụ n'ezinụlọ ga-anọchi anya nna ha ọ bụ na-achọ nna ha afọ nyanwa bụ ọnụ mbụ n'etiti ụmụnne ndị ọzọ ya bụ ofu nne ma ọ bụ ofu nna diọkpara nwere ike ịbụ diọkpara kpara ndị ofu nne ma ọ diọkpara ndị ofu nna ọ bụrụ na nwoke anọ nwaanyị ịtọ onye nke ọ na-abụ nwoke na-ezinụlọ ahụ ebuzo ya mụ ga-abụ diọkpara ụmụ nwaanyị niile n'ihi ụmụ onye na-efe amụta nke ahụ ebuzo mụ nwoke ga-abụ diọkpara ha ncha niile ka ọ bụ diọkpara ụmụ nwaanyị niile n'ihi ụmụ nwaanyị ịtọ ha anụta anya ka ọ bụkwa diọkpara afọ nne ọ bụ na nna ha emesịa nwụọ onye ahụ ga-anọchi anya nna ha mana obi ma n'ọnụ okwu oyi anọchi anya mana mkpu ada apụ obi n'ebe ahụ nna ha nọ ya nwụkọ onye nwa nwe ga-ebi n'ezie ewu na diọkpara apụọ n'obi ahụ jebe ebe ọzọ jebiri ndị gboo na-ekweta na ndị ochie agaghị enwe aṅụrị n'ebe ọ nọ ọgụ ụfọdụ ọ pụọ arụ anwụrụ ya ọgụ ụfọdụ ọ pụọ ọdụ ụbịam ma ọ nweta ndị ụbọchị n'ebe ọ ji ekwaje onye manụ na-achọ egbutara efu diọkpara ka ọ pụ n'obi osenyanwụ na n'onwe ebe ọzọ ọ chọrọ ịkwaje onwe ebe ọzọ anyị dị mma ọ chọrọ ịkwaje ọ na-achọ efu diọkpara ka ọ hapụrụ obi nna ya pụọ njelu ụlọ n'ebe ọzọ maka diọkpara ahụ ebe ahụ ọ nọ ebe ahụ ọ bụ diọkpara bụ ọkwa ka ọ bụ obi ezi ebe ihe anwa ebe ahụ ka ọ ga-anọ wee chi ụdụ maka isi na ọ bụ diọkpara ọ ya enwe ọnụ okwu mana obodo ke diọkpara unu ha chọrọ ndị diọkpara niile kedu ngwụrụ ihe chọrọ ile mọ nịchọrọ sị ka ihe diọkpara unu kwu mgbe adịghị ụnụ nwaanyị na-abịa na diọkpara ka ya achọ diọkpara bụ ọkwa mana be mmadụ mana be ndị mmụọ anyị aga ọjị diọkpara ka ya achọ ọga ọjị anyị bụ n'uche na ọdụ ga ọjị abịa diọkpara nọ na ndị nwaanyị gee ntị uru ọ bazi bụ na ọ na-ekwuchite ọnụ ụmụnne kembụ nọ na-anọchite anya ha na be mmụọ be ndị mmụọ chọọ onwe ihe anyị ọnwụ na ya akụ ọfọ naanị ọ diọkpara ka ya enye ọfọ ahụ ojide mgbe anyị aga ọjị kwụcha ọjị ọwụrụ ọfọ ahụ kụọ kwuo n'otu ahịa ha si wee dị ọ bụrụ na ọ jiri aka gosi ya diọkpara ka onye ọdịnaka ụkwara ihe anyị anachite anya ma ọ jee n'ọgbọ ọzọ asike diọkpara ha nọ ijikwa eme ọchịchị ọdụwanye mfe maka na abịa n'ebe ezinụlọ nwere ụmụ nwoke 15 ya asị ha nchapụtawa otu diọkpara ebe asị kedu onye a ya akpọrọ kịta ka ịfụ onye nke ọdụdụ aka si ike asị na ọmụka ya akpọrọ nke ejide asị na ọmụka ya akpọkọta ọma akwụkwọ nkesa abịasị diọkpara ma diọkpara ahụ ma ọ pezi mpe ma ọ badị mkpa ma ọ gwee ego nwere ha kpọrọ na diọkpara ka ma isi ka onye ha akpọrọ onye nwe na nwe ntebe aka elu ma ha were onye nwere ego ma onye ma akwụkwọ ma onye gbadị mkpa ma onye mma mmadụ abịara akpọ ha na diọkpara ada azụ ya azọ chacha ndị enyi gị onye ahụ bido na ngọzi ndị ọzọ na-eso diọkpara abịa bụ na ọ bụ na ekeke ya oke bidori n'ime mmụọkwa diọkpara ka ọ ya esi n'aka ya wee gakwuru ụmụnne ọgụ na ya echi ọzọ ma ọ naghị echi eze ma ọ naghị enwe ihe ekenye ndị obi ya na diọkpara ka esi wee ga ọ bụ na ọzọ ka ndị Igbo si debe n'oge gboo ahụ ka ihe wee dee ese n'okwu kesịa ha kwugo ihe ya ilulo diọkpara kwuo elu ọdụdụ na diọkpara ga-enwe obi ọdụdụ ga-enwere mkpuke ndị eti nzọzọ na onwe ụlọ maka na ama na diọkpara na ọ bụ na-enyeghị ya ọkụ ya site n'ọnụ ndị gboo na ụmụnne ga-achapụdo ya anya ọtụtụ ndị diọkpara dị enwe ego ma sita ịgụta ndị diọkpara ụzọ 15 ndị nwe ego na ha dị elu 12 ego na-aka adịba n'etiti ma ọ dị na nwa ọtụtụ ndị diọkpara ada agụ akwụkwọ ọtụtụ ndị diọkpara aka na-esighị ike ọtụtụ n'ime ha abịa esu efu ndị ka aka bụ na ndị ha tọ ma ndị obele tupu diọkpara ma akwụkwọ nwa ego nwe n'uru ya n'okwu
ọ na ọnemone ịgụta ha iri ise ndị diọkpara na-eji ego na weta diọkpara ọ bụ a na-eru 15 mama mmụọ ihe osinachi maka na oge ụfọdụ ịfụ na ọtụtụ n'ime ha onye enyegoro ikikere ịbụ diọkpara ịrapụ ya ka ọ nkwasị ya ego ọkazia ndị ọzọ kaji ha onu abịa ọ dị ka na-esi n'ime mee ọtụtụ n'ime ha otu onwugoro ike okwu ọnụ na ọnụ okwu mezie ego adabatakabe ya aka nke ahụ nke mbụ nke ịgbanwere na ọtụtụ n'ime ha ada anụ ihe ọtụtụ ndị diọkpara mgbe nna ya nọ ọchọ na nna ya otu ahụ na nna ya nọ isi agụ akwụkwọ ọjụ mere ochekwu na nna ya nwụọ n'ọnya anọ emesie mgbe nna ya ji anwụzi ụmụnne ndị ọzọ etonite ha tolitezie ọfụ na ha ya eke erika mgbe ụmụnne ndị ọzọ ga-etonite ha fụ na na ihe a medikpala ya anya eme m ifo ha gosipụta akwụkwọ ike zọba onwe ha abazi anyị fụ na ọbịa osi n'etiti wee dere mma ngaba nke ahụ nke ịba mere ndị diọkpara dị enwe ego nke ịtọ bụ na ọtụtụ n'ime ha a na-abịa mgbochie ha ka ha nye aka wee zụọ ndị ọzọ nna jee mụọ ọrụ ka a zụọ ndị obere jee gbuo odibo ka ike inye aka zụọ ụmụnne gị mgbe ọ ga-ejezie nje mụọ ọrụ ahụ ma gbuo odibo ndị ọzọ ọta agụrụ akwụkwọ gbagobe otuzafa akazie ya kajie ya onu ebe ọ gụfere oge ọrụ na-azụ ụmụnne ahụ ọya arụ nwaanyị n'oge ọrụ ụlọ nke mbụ ụmụnne ya akpakọrọ ọ dị kpara ka ọ dịrị elụta ụlọ ọlụọ ụlọ nke mbụ ụmụnne ya ebikọjuo mgbe ọ ga-ejezi ka ọlụọ nke ebe awụzi nke ego agba ya ọsọ n'aka ndị ahụ bikọju na nke ya mgbe ha dị obere enwe ego nke ha ọnya mere ọ soro ihe na-emere ndị diọkpara n'aka ha esighị ike ọtụtụ ebe ọ bụrụ ha ncha mana ọtụtụ n'ime ha ọ dịka ya sị na ndị ọdụdụ ndị ha tọ n'aka ha esi ike mana ọcha ha gabiga mgbe ha na-eto maka ife na ọ bụ diọkpara mgbe ike mgbe ọ na-eto nte ife adịrọ mmachacha azụzụ ụmụ ya n'akwụkwọ azọ ndị ụtọrọ ha gafee ya na-ekene gị na-ekenekwa Chidera sitela anyị ya bụ ozi onye nke ọzọ bụkwa onye na-edere afịa si okenye gịnị bụ ogidi ọkwa ya gịnị bụ ogidi maka na ọ dịkwa ka ogidi ogidi ka mmụọ na-ekwu ya ogidi bụ okwute ndị ugbo na-abịa mụ ya olili konye ya enu konye ya n'ọgwe okwute ha ya elu anyị onye okwute enyere onye ahụ enye okwute ndị dibịa ewegụfere onwe ha agwọ n'ọgwụ dibịa agwụ ya ga-ekweta ka okwute a lu anyị amụghị okwute ahụ eriri bunye ya nye enu konye n'ebe onye debe ya a na-akpọ ya ogidi okwute ọnya ma eji wee tụọ anyị si na nwambe wee oke na nwambe si na ọ bụrụ na ya agbafe ha n'okpuru ogidi ọ dị ka nna ya soro wee mụta nwoke ọ bịa oke ndị ọzọ na-agbafe ọgbafe ya nke si ma agbafe kịta dịka mabụrụ nwoke na m mgbada agbanyeghị na m ndị obere na m sogburu nwoke na m na-agbafe nkwu ịnọrọ sị na isi kara aka na-ebu ogidi isi na-ahịa aka ha aka buo ya onyizie ya onu ị na-anụ inu ahụ ogidi bụ okwute ka ọbana na-ekonye ekonye onye elu anyị ọ dị iche na ogidi na ọlọ ọnwụ ya ogidi bụ obodo ogidi bụ okwute ka eji eme ya ọ nwekwara ogidi nke osisi isi na-ebu ogidi agwa ogwe isi gbara agba ndị na-ebudata ya wee tụọ ha ọtụtụ ọgwụ ka ọ bụkwa ogidi ma mara ama na nke onye kwuwu nke okwute ihe ogidi bụ ọgwụ ụfọdụ ọgwụ ndị bụ ogwu ọgwụsị ya ekonye n'elu ọdọbie ọnya ọgwụ ịnọrọsị na oke na-akpagharị n'okpuru ogidi na-achọ iti mbadamba oke na-akpagharị n'okpuru ogidi na-achọ iti mbadamba nke bụ itikwa mbadamba bụ mpela ntili na onwe ka okwute ahụ si wee dọbiri wee daa otiti okwute ahụ tie ya mbadamba ọ masa ya naanị oke ahụ adịka ute
mbadamba emere mbadamba onye ka njizi oke ka ọ ya akụgbu ekugbuo oke ahụ tisaa ya tela ya naanị tipịa ma isi ya ma ọkpụkpụ ya ma mgbịrịgba ya ma oke na-akpagharị n'okpuru ogidi ịchọcha ebe na-akpa ya n'okpuru ogidi ogidi mana nke ofu mụsọ dọbie na eli ahụ eji nwe ya nwee ike kaa nka ma oge ụgụrụ eli ahụ aka nka ọ bụrụ okenye anya lụrụ anya ofu na okwute akụkọ ịdọbi ọ gbanwee elili ya n'ọgụ ụgụrụ mana ụgụrụ na-emebi elili mana ọ bụrụ na ọ gbanweghị ya oge ọ na oke dị n'okpuru ohi na-akpagharị n'okpuru ya mana ọ na-achọ ite mbadamba ofu mbọsị oge adọbili tela oke ahụ naanị sie ya mbadamba onye nwe ya amazi ya onye ọzọ na-achọkwara ka akpa apịa wee sị okenye gịnị bụ na ọkụkọ adịghị echefu onye fọrọ ya ọdụ n'udu mmiri ịma na ndị kịta iru ọkụkọ ọdụ n'udu mmiri a ọ dịkebeghịzi kịta mana oge gboo ọkụkọ ukwu ọdụ oyi na-atụgbuki ya ebe oyi na-esi abanye ọkụkọ bụ mmiri mmacha ya ọdụdụ ahụ ukwu ọdụ ahụ mmiri ahụ bịa osi n'ọdụ ahụ na-abanye ya ọkụkọ ahụ arụ apụta ọkụkọ ahụ atụwa ndudu nwụọ oyi aba ya arụ mana okenye fọ ọkụkọ ahụ fụ na oyi ehika na mmiri ma ọkụkọ ahụ nne omudo ọkụkọ ahụ osie ya ọdụdụ opụsie ya ọdụdụ ya ahụ ọ bụrụ nkuyo na ọdụdụ opụsie ya ọkụkọ ahụ agbake anwụ iseba na-abịa arụ ọkụkọ ahụ adị ndụ ọ bịazịa iresi ọkụkọ ahụ ọdụ oge na ọbịa na-akwụ n'ụzọ be gị ọbịa kwụrụ ebe a kwụrụ ọkụcha ọkpachịkwa nya ọbịa kwụrụkwa ebe a ụbọchị ọzọ kọtakọta kwụrụkwa na ya chụọ na ọkụkọ ihe ọkụkọ n'ebe a akwa iro ya ọdụ mụsị ịma na ọkụkọ ahụ echekwa ọdụ mmiri n'ebe ahụ ọ nọrọ ehu ya ọdụ nwetakwa onwe ya oge na ọkpacha nya ọbịa kwụrụ ebe a oge na ọkpachịkwa nya ọbịa kwụrụ ya ọsọsọ mmadụ ka imela ọgọ chefuo ya onye ahụ mmadụ meela gị mgbe ị nọ na mkpa mgbe o ji gị na akpịrị osogo onye ahụ na-emetaghị sebezi okwu nke ebu ihe ozu ilotakwa ihe onye a mere gị mgbe afọ ya ekwe nye efe ọjọọ onwe onye na-asị m oge gara aga na ha na ndị ọzọ akpara ha adịghị na mma mgbe ya lotakwa n'ọnya nzu ya n'akwụkwọ ya lotakwa ya n'onwe ebe ya ngwalu oyi okwu ya ya ekwetagwu ya ihe a chọrọ egwu ya ya dị echefu n'ọnya nzu ya n'akwụkwọ ifugo ọnya bụ ọbụ na ọ zụ ya n'akwụkwọ ahụ mgbe afọ ya agụnye m akwụkwọ mgbe ahụ na-azụ nakwa mgbe ahụ na-eso okwu a mana omenwe ha omere ya jeki agwụ ya okwu nyekwalu okwu ya na-ata ya mechie ọnụ ma na ife o mere ya ma nchefu echefu ọ na-abụ na ụkara echefu onye hụ ya ọdụ n'udu mmiri mana onwe ha eme ọsị gịnị ego ka iji wee zụ m gbakọ ya ka nkwa ụgwọ ya ka ga-asị na ọnwụ na o ji puku naira ịtọ wee zụrụ 1971 ego ya ụtadanye ya ụlọ ofu ya ụmụ ha ya hụrụ meele gị ịgwa ya gbakọta nwunye onye pụta ọtọ lọrụ mgbe na-arị isii zụgide uwe elu mgbe ahụ 25 ịmazala ife sị ịmara ihe iju azụ m ihe gwa m ka m kwụọ gị nwata kwuo ọnọ si ya gwa nke ya n'irie onye ha eme mmadụ kwesịrị ka ichefuo ya echefuo onye nye narị naira ịtọ oge ịtọ n'ụzọ tineji na ahụ nwere ego dị n'akpa gị ịtọchago na-agụ Ọka ma ọ na-agụ Nsụka o kwesịrị onye ego ya ole mgba ụgbarị wee nalụ ya oge ọbụla na-eso gị ego na kenya ha ime nọ ndụ ka ọzọ na nwere nọ na-agụ ebe ahụ agwatagbu oge n'abalị mana ebe ọ dịka ha sị ihe yiri enwe nwere ife ọ bụ ọkụkọ na-echefu onye ihu ya ọdụ n'udu mmiri mmadụ ga-enwe ihe ọ meelụ gị n'agbanyeghị na-emesịrị ọ dịzi otu ọ dị kịta ma na-emezita ọ bụrụ nya ekwesịghị ichefu ya ahụ yakwa ife ahụ ọ meelụ gị bụ ọnwụ na ndụkọ ihe ahụ ka na-aga n'iru onye nke a si ezi n'ifite afịa bụ ka o si aka n'ire
okenye apụtakwa ọfụ ya nekene ya anya ka anyị ghara ịkpara afa mmadụ o si oke akanite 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 na-ewelite okwu mba maka na arụ itinye abịa dịka arụ daalụrị nne ọsị okenye kedu osisi eji arụ ọja kedụkwanụ ka esi arụ ọja onye ọbụla ya jiri ebe o si epụta ọ bụrụ Chineke eji alụ ọja ọja na-enwe osisi eji alụ ya ọ bụ na osisi a jụrụ abụrụ ofu ụdị osisi o nwere ọja ndị eji ọtọsị alụ ọ bụkwa ọtọsị na ọtọsị o nwere osisi ọtọsị nwee osisi ọja n'ọlụ onwe ya n'ọfịa onye na-atụ ọja fọsị na osisi agadị mma na ọja ọ ga-abụrata osisi dị mfe bụrụ osisi iwere osisi anaghị atụ ọsọ ịrapụta ewere ahụ ya arụ ọnụ onye nye gị ihe ịchọ bụ osisi eji atụ ọja na otu esi atụ ya bụ ndị na-atụ ya maziri afa ha mana enwere osisi ọja nwa ọtọsị osisi ntakịrị ji atọkarị ọja aja bụ kedu osisi anyị ji atụ ọja kwa ya ya na onye bụ ajụ anụ osisi a ji atụ ọja bụ osisi otu esi wee nwee ọfọ osisi ọfọ ị nwere bujite osisi ọzọ were pịa ọfọ ọ dịka ọfọ onye pụrụ ọcha na ọfọ mana o nwere osisi ọfọ a nakọta ọka osi n'elu nyakwopụ ọ na-adị ka nkwo mmadụ nkwo ọcha kwopụta ife iwele mmadụ nke a bụ ọfọ na ọ na-enwe osisi ọfọ mana ije gbute osisi ọ ji wee pịa ọfọ ọ ka ejekwa ọfọ itie mana ọ bụghị ọfọ ka ọ bụ ka a na-aga n'iru Sọnde Nwafọ o si Ebonyi steeti ọsị okenye gịnị bụ ịgba ajị ịgba egwu ka ọ bụ na onwe ife ndị be ha na mmemme ha na-akpọ ịgba ajị ma ọ n'onwe ife ihe ọzọ ịgba ajị pụta mana ọ bụ na ọ bụrụ ịgba ajị bụ na ịgba ajị ọ bụghị ajị afọ na ụlọ ajị agba ma nwekwa onye na-agba ajị na ntị onye na-agba n'obi onye na-agba n'aka onye na-agba n'ụkwụ ịgba ajị bụ ịgba ajị osikwa na ihe ndị be ha na-akpọzi ife a ka o ji dị mma idelie n'ihe ijuru ya maka anyị niile abụrụ ndị Ebonyi ọ jụrụ ya ka ị kwesịrịla ịma ife ọ na-ekwu ife a ọ bụrụ na ndị be ha nwere ife a na-akpọ ịgba ajị o nwere ndị na-akpọ ndị na-eme ịwa akwa ikpọ ya na ndị ahụ eme ya ije wara akwa na-aga abụ onwe nke ọbụrụ nwere ihe ndị be ha na-akpọ ịgba ajị ọ bụrụ na ọnyanwa mmanụ ndị be ha ga-aghọtakarị ya mana ọ bụrụ na-akụba ya ihe ọzọ anyị bụ ịgba ajị bụ ịgba ajị afọ ọnụ ma ịgba ajị n'aka ma ịgba n'ụkwụ ma ịgba na ntị ma ịgba enwekwa ajị imi ndị Igbo sị nke a na-ene ajị pụrụ n'imi gbarịfọ ya aghọ ma ya pụta kwụrụ ọtọ ma ya pụta mee nlọgọ ọ dị mma okenye ọ dị ka ọ gaghị agwụkwọ ahụ nke a dịkwa ka ọ gasịzi ike ka dị ezie ọ gasị nwantị ntị ike mana ka a na-ekwu ofu maka nke a ya alụghị ife njisi ka alụghị ya bụ na onye nke a na-ekele ya ekele bụ Mark Chidebere o si Ọmaba Phase 2 Mark wee sị okenye achọrọ m ka a na-akpọ gị ndị Igbo dị ndụ taa living ancestor ịma na agwara m gị anyị kpachakwala ya ka anyị na-ebido agwara m gị na ndị otu na-eri ozi nne ndị otu atụbazila ego a na-achụ kịta onye ọbụla para amazi okenye ada amazi nwa tata bụzi na ịchọbakwụzi onye ya adụ ya ọdụ ndị fọzi kịta bụzi ndị ụkọchukwu nwezie ndị ụkọchukwu fọzi ghara ejekwuzi ma okenye maka mgbe mbụ ma ndị ụkọchukwu ma ndị okenye ndị ọbụla nwetara nke ha na-alụ o nwere aghọ ma ejekwu okenye n'oge gboo afọ ọbụlagodo pụta akwa ụmụ ife a bụ ịchọ ịma n'obodo unu ma ịchọ ịma ka esi eme ya ụkọchukwu nke ha mụ ya ị na-alụ ewu nọ ọ bụ na nna gị nọ ya ị
nọtụrụ ana gwa ya ma ọ nwee okenye nọ n'ọgbọ unu n'agbanyeghị na ọgụ ha akwa n'agbanyeghị na mbụ na okenye ọfụgo isi fụta ya aka ọ gbajichara ere ha iwere mana ndị nkịta ahụ o nwere ọzọ ọ na-aṅụ ihe ọma otu ọ bụ na ọ nweghị ego mana ego ka ejizi agbakọ ihe na kịta ọ bụrụ ha na-agbakọ ihe mana ọ nwere ihe ma mana ọ dụghị otu ọ dụghị mma chacha ebe ijiti gwa ihe anyị ime ya onye nwe afịa maka na ọbụ ọmadụ ekwa ya gwa ọ bịara gwa ya ụdị ya bụ onye esozi n'ụzọ ga-enyere ya aka ndị Igbo si na onye na-akụziri onye na-aghọrọ nwata aghụghọ na ọjọọ ihe na-akụziri uzobe ndị mmụọ onye na-aghọrọ nwata aghụghọ na ọjọọ ihe na-akụziri uzobe ndị mmụọ